Mụ na nwunye m na-achọ nwa for 7 years. Anyị chọgide nwa anyị afụrọ mgbe ọbụla anyị jee na nke dọkịta asị anyị na gịnị mee na anyị na-abọdose mma, mana anyị nwee ndidi na o nwere ife na-eme m na o nwere ife na-eme nwunye m. Ihe a ka a na-akọ akọgide ara ịsaa aka na-akọ ofu akụkọ. Ike wee kwụla ọtọ wee gwụ m, wee sị mba, wee pụọ n'ezi wee neghelibe anya wee fụ nwa agbọghọ dị m mma mụ na ya na-abọ wee kwụba. Wee kọọlụ the girl wee sị ya na nwunye m na anyị na-achọ nwa for long, na nchọ ka mụ na ya na-abọ kwụba na o nwee ihe pụtara na ihe anụnwa anyị na-eme kịta na m ga-anụ ya ka ọ bụrụ second wife. The girl kwelụ maka na uche the girl bụlụnụ ebe nwunye m atụrụ ime akwụghị ọtago na nsogbu adịrọ. Anyị wee gbanụ bọọlụ gbaa bọọlụ goolu wee gaa akwanịa nwaanyị a wee dị ime. Ka goolu ga-afụ amụrọ m yanwa amabe. Within 3 months mụ na this girl kwụrụ, nwunye m wee tụlụ ime wee gwa m wee tie au wee gbaba egwu gbasịa wee decide ya na mama njekwuzi this girl nke m fụrụ n'ụzọ. So ọkwanịa the girl na-akpọzi m ana m epik call, ọkpọlụ mgbogo ọkpọlụ mgbede ọkpọkọtazie m chaa wee sị mba ka njekene ka nza this girl ka nsetụlụ ọnya ka ọ gabala onwe ịghọtago ihe ọbụla ọ chọọ ka m nye gwakwa onye the news na nwunye m adịghị ime. Ọkwanịa m wee pikie call ya, the girl wee sị m na ya chee ịfụ m anya na ọ bụrụ ihe a ga-ekwu na phone. Wee jebe wee luo na agbana this girl sị m na ya dị ime nya ike wee kwụla ọtọ wee gwụ m ife agbujisie m aka na ụkwa mụrọ m ife m ga-eme. Wee sị the girl ya biko na nwunye m adụgokwe n'ime na ọnya mee na m ada epikizi call ya na ọnya mee na m achọrọzi dis ihe anụnwa anyị na-eme. The girl wee sị m ka gịnị mezikwenu. Wee sị biko ya mara ihe ọ ga-eme nwa anwa na mụ nwa achọzi. The girl wee sị m na isi adọrọ m mma na mmegide aghala ịnụ ya na a ga-eje tụ m n'alụ nsị na o nwere ife ya chọrọ ịnụ na-abụghị na m ga-abịa befa bịa kụọ aka mee gie dulie naba na ya chọrọ ịma ma nwunye m ọ dị ime ma ọ dụrụ ime. Ọkwana ya wee nata ihe agwụ m ike. Onye gwa nwunye ihe anụnwanya mere ka fa na-abọ tinye anya na ya mara ifefa ga-eme, mana ọ bụkwa nna ya gwa nwunye na o nwere ike ọ hapụ ya, nke a nwa abụkwala another thing. Na ya mara ife a ga-eme mana ya chọọ ka amara ife ndị mmadụ ilo kedu ife m ga-eme. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa okolobịa aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ, ma nyekwazalụ m aka tụsa ozi a ka o luo ndị ọzọ ntị.